preparing for your healing. My God, oh my God, I'm waiting for that touch that sends pain away. Believing I'll just wake up and know it's all a dream. I'm falling down the tunnel, my hopes are blown away. Going off my mind, I'm begging you, my God. I'm waiting for my children to keep my dreams alive in Ozikwome. Anya mire juwonu manya chuku in Ozikwome. In Ozikwome. Obi abawa wangio chimo in Ozikwome. In Ozikwome. Elim jiri biano wamo sakiko kana koe. In Ozikwome. Emunobi ulilanya mnile anile kurakoe. In Ozikwome. My life is torn apart, my hopes are gone with the wind. In Ozikwome. My whole world is crumbled, that's not how to live. In Ozikwome. Arideripuano mo chimo imukwanya. In Ozikwome. Akwena neligwe nkegi nelekone memo. In Ozikwome. Anabajunu gajuju chukwu. In Ozikwome. In Ozikwome. Ewo zami hem juru chimo. In Ozikwome. In Ozikwome. Giving all I live for to satisfy my flesh, throwing away my visions that I might live again. Believing I'll just wake up and see it's all a dream. I'm falling down the tunnel, my hopes are blown away. I'm going off my mind, I'm begging, oh my God, I'm waiting for my children to keep my dreams alive. In Ozikwome. Anya mire juwonu manya chupu. In Ozikwome. In Ozikwome. Obi abawa wangio chimo. In Ozikwome. In Ozikwome. Elim jiri biano wamo sakiko kana koe. In Ozikwome. Emunobi ulilanya mnile anile kurakoe. In Ozikwome. My life is torn apart, my hopes are gone with the wind. In Ozikwome. My whole world is crumbled, that's not how to live. In Ozikwome. Arideripuano mo chimo imukwanya. In Ozikwome. Akwena neligwe nkegi nelekone memo. In Ozikwome. Anabajunu gajuju chukwu. In Ozikwome. In Ozikwome. Ewo zami hem juru chimu. In Ozikwome. In Ozikwome. Wangara diche chukwu nesiano manyebe. In Ozikwome. Achomimu.
Onwa is a full member of Lagos branch. Na chukwu na eplemi fani na ekele n'igwe na ya na Jesu Kristo kwuo eze anyị onye atụrụ ime ise n'ike nke mmụọ nsọ amụọ na Virgin Maria ọta n'oge Pontius Pilatus na ndị ụlọ ọrụgo n'eluigwe na n'aka nne chukwu na onye eplemi fani na n'ebe a ka ọ ga-esi ga ikpe ndị dị na ndị ọba ahụ ikpe na nri n'igwe ka oke lapa ka ọchịrị Ekene Maria jupụtara grace egwu gị ịdị ngọzi n'etiti ndị n'ọrịa dị ka ọgwụ afọ Jesu. Ekene Maria. Mmiri nsọ nke ala echetara anyị maka mmiri Chukwu nke Pọl dị asọ dere banyere ya sị anyị niile mere mmiri Chukwu n'ime Jesu Kristi si na mmiri Chukwu wee banye n'ọnwụ ya
ya bụ na-erikọtere anyị na ya site na mmiri Chukwu. Ya bụ dịka Kristi siri n'ike ebube nke Nna bilie n'ọnwụ, otu akwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu n'oyiyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu n'oyiyi nke mmanarị ebere gị. Were obi ọma nara mkpụrụ obi. My dear friends, brothers and sisters in Christ, ụmụnne m ndị nwoke na ndị nwanyị ndị otu Kristi, ndị ụkọchukwu, anyị gbakọtara ebe n'ụwa maka ọnwụ nwanne anyị Henry Nweke, na onye ọ bụ mmasị Chineke isi na nnụ nke akpara ịnwụ anwụ were kpọrọ ya, maka na nwanne anyị nwoke bụ onye mere mmiri Chukwu n'ime Jesu. O kwenyere na mbilite n'ọnwụ. Anyị were gbakọnata ka ekpere ya ekpere yọọ Chineke ka okwukwe n'ụmụ kwere na olileanya n'ụmụ o nwekwazịrị banyere resurrection ka onye nwanyị mejupụtara ya na ndụ a. Anyị yọkwazị Chineke ntasi obi n'isi ezinụlọ nwanne ya nwoke Galaxy. Yọkwa Chineke n'isi nwunye ya na ụmụ ya na ndị niile ọnwụ ya metụtagasịrị in various ways. Onye nwanyị Chineke n'ime nwa ya bụ Jizọs Kraịst, onye na-eweta nkasi obi dịka ọ gara n'ezinụlọ Martha, Lazarus na Mary, onye nkasi obi nyere ha, ka ọ kasịkwazị anyị niile obi, nyekwazị anyị obi isi ike na ọnọdụ ọnụnwa nke dakwasịrị anyị. Then n'akụkụ nke ọzọ ya sị Chineke ka mmemme akwamozu nke a ga-emekwe ka ọ bụrụ ife gara nke ọma. Ihe ndị a bụ ekpere anyị sị na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọ bụrụ
niile bịara ụka na ndị Kali Community School ebe a so ka enye unu ozi kulu mmiri ka unu jikwa weleta ndị ọbịa ọnwazi ihe ọbụla mana nke ozune nnabata otu a so ka Chineke na mkpụrụ obi Henry na ndokwa site na Kristi dị nwe n'anyị. And so father and around. Naked one night work group last. Naked and the wire. Naked no more in Nabial no work about no more start. Ask him that you can add on now Jesus. Ubuni Jigabian Kuria Yanaka. As the dragon on the was it born? Was there no now Jesus? N'ihi ya ka anyị jiri unu mara rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kurịta ahụ nwanne anyị gị abụ Henry n'ọnọdụ ndị nsọ na nke ndị niile kwerenụ gara aga ka o gosi ya ebere n'ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye ejiri ọnwụ gbapụta, onye kwụgoro ụgwọ o ji, onye mere ka ya na nna dịkwa na mma, na onye bụkwara n'ubu aka nri nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebe ebe na aṅụrị nke nna enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ. N'ụbọchị ikpeazụ dịka niile nwụrụ n'ime Kristi, anyị na-ekele gị n'ihi ihe ọma niile nke i jiri gozie odibo gị na ndụ nke apụrụ ịnwe anwụ. Ihe ọma ndị a bụkwa ihe rịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, biko were ebere gị ntị na arịrịọ nke anyị na-arịọ gị. Onyenwe anyị kpọghere nwa odibo gị bụ Henry Nweke ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị ga nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke ogwe na-agasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje izute Kristi. Otu a ka anyị na nwanne anyị bụ Henry ga-esi nọnyere gị oge niile site na Kristi dị nwe n'anyị. Henry.
Lagos branch. Onye kpatara ọnwa ndị so ọnwa ndị so obodo dị iche iche wee bịa ka mmanyere okwu ikpeazụ. Ndị si Lagos, ndị si obodo Igbo, ndị si obodo dị iche iche, friends and well wishes si obodo dị iche iche. Wesi otu agọzie eri nke ndị na-ekwere na gị ya mere ndị na-ahụ dị n'ime ili egwe nchekwa karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Henry nwee ike nọ n'ime ili nke azụ ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ogbe ọzọ ị ga-ekuru ya nye ya ise ka onwe gị bụkwa ihe mbilite n'ọnwụ na ndụ. Anyị na-arịọ gị biko inye nwanne anyị nwoke Henry ndụ ejighị. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị gị site ndụ nke akpọrọ nwanne anyị Kristo nwee bụ onye mesoro ọnụ ka ọ ya eme ka ahụ anyị nke dara aba gbanwee onye ahụ nke ya bụ sọ iri n'ihi nke a ka anyị ga-eri tinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ mara ya n'udo nke ya mee ka ahụ ya anụmatụ iri ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere kwesị mee ebere onye nwe anyị mee ebere nne gị n'eluigwe ka anyị kpee ekpere maka nwanne anyị bụ Henry ka arịọ ọnọdụ nwa anyị Jesu Kristo onye ọkụ si n'onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla nke kwere na ma ọbụla dị na asị na nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ nke kwere na m agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Ị nwere ịgbara onye mere n'ihi ọnwụ enyi gị Lazarọs kasị anyị eji ma hicha anya anya anyị arịọ gị Kristi arịọ gị n'olu anyị ịkpọghachiri onye nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị Henry ndụ ebighị ebi. Anyị arịọ gị Kristi
ikpere onye ọrụ nke chọrọ echegharị ngwa ịma fada nabata nwanne anyị n'eluigwe anyị ayọ gị Kristi eji mmiri nke baptizim nsọ nwanne anyị bụ Henry werekwa mmanụ nsọ gbaa ya ume ka ịkpọbata ya n'otu ndị nsọ ka anyị ayọ gị Kristi eji olile nsọ nke ahụ na ọbara gị were zụọ nwanne anyị ka inye ya oche na nnukwu olile nke a na-ese ka anyị ayọ gị Odogwu batue.
Onwa South. Billion power. All your masses. I can again. Darling, I'm on you. Isolation Ebenebe. I know plan a bear to go make a Henley work on Onwa South. I forget. Can you be cooking here? Okay. I'm trying to go for money. And it's from Mother Bob. And I'm about the chairman. No money. Both women are abroad. Okay. So, I know lose one when I January. Because not mad problem. Darling, can could have been a Benicia. I can again. The Biron power. Is it no if a man no person catabo? Is it no equal follow? Is it no on do woman nugget? Get the Uqua minimum also be a Baba. Also Chinaka, Yamal interest you. Or Chinaka Boyana, Abu, Nana came to Yana Wallondo. So we cannot question God. But Beline at Pepin on one. About Onwaga, believe with the Mepodona, Laninas entirely. And then when you open up a salon weekend, Mama doesn't have family. Pologana and a family before that. You open up a salon Polaka, or they are in a family. Oh, yeah, Belan. I can again. I can again. Good afternoon, sir. Thank you, sir. I am at Alpha Gran Canada. As a Colima, Nanimo, no more. Can you ever teach you a pomo? An Angico local government in Kedanimo, well up here, where Basikiana Ebenebe, Benele, Onwa, no cannot. What cannot go? What cannot? Onwa, my long time friend. I'm in Chapina Estate in Lagos. Okay. So, Onwa, Chima, I'm okay, I know him and over time.
daalụ. Kedu ịdị mmadụ ọhụụ? Kedu ịdị mmadụ ọhụụ? Nwere onye na ọnwa na-enwe nsogbu na the whole estate. Na the whole first tag. Ka Somalia. Akụkọ anọ akụkọ tosu ibu mba na Brazil. Ọ mmadụ ka ọ. Mgbakebere ka eju anọ m ọ sị na mma anọ tii n'ọba ana. Daalụ nne. Kedu ebe ozi ekele gị na-agagasị nne ya? Okwu agbamume, okwu kasị obi na-enye ezinụlọ. Ife na Chineke weta Chineke ụba. Chineke ma ihe niile ndụ na ọnwụ dị Chineke n'aka, so onye o mere ya dịbe ọ ha dịbere onwere anyị kene gị ife ọjọọ emego mana ife ọma ya abịakwa. Daalụ nne. Ebe na-abụ etu gị ọzọ? Eze Okpolome na ezi na n'Imo. Anyị kene gị wee sị na okwu iji ebe a amaka nke ihe eji wee na ya mara n'afọ Jizọs. Welcome to Nigeria. You're welcome to Nigeria. Good afternoon, sir. Ka anyị mata ezigbo afa gị n'uju na anyị mara ya asị eze na-emekwa akụ. Daalụ. Kedu ibe jikọ gị na nwa na South kpata ji wee kpọọ ya mkpa wee bịa iri gị n'ọnyị n'ọnyị? Anyị na-abịa ebe a gaba na-erikọ na mana nke a anyị gara iti iwu n'ọrụ obi adịrị anyị mma. Onye nke anyị gara napụrụ ebe a. Chineke ma nke mara mama Chukwu mara ma Chineke ma nke ka mma. Anyị sị ka abịakwala ugwu ikpeazụ. Daalụ. Eze, kedu okwu ndụmọdụ na okwu nkasi obi ị na-enye ezinụlọ ife mere? Masị ya jisie ike. Gụọ Chineke wetara ya na-ewelekwa. Ya ma nke ka mma anyị ma Chineke ahụ Chineke nata mgbe obi na-ebudokwa. Anyị kere gị. Daalụ nne. Ezi na-eme akụ. Ekene m gị kene mmụọ na-ekwuli kene mmụọ ị na-ekwulu anyị na-asị bụ eji ije awele nebe anaba ije awele anyị ma onye bụ daalụ nne n'ụbọchị nke tata na obi gị ka anọ anyị nọrọ ya gị na-elimu akwụ nwanne gị nwoke n'ụbọchị nke tata awesị ka anyị mata anyị eziokwu na anyị ma na obi adọrọ gị mma ma n'ụbọchị nke tata anyị na-ere anya ka ibe a na-eme amaghị nke o si aga n'anya ka isi abịa n'anya nke gị daalụ nne na nkenke i nwere ike ịgbara anyị dị mmadụ nwanne gị nwoke nọ ma ọ bụ mgbe ọ nọ ndụ nne m mụrụ ewere nwere anya m n'aka m bụ onye na-ekwu ọnwa na South Africa ọnwa nne bechitere nwanne ya agwa ghọtago ọnụ okwu
nwanne agba n'ọsọ nwere mgbe ọbụla nụrụ mgbe anyị na-afụ na ọ ga-asarịrị m ebe ọbụla m nọgoro mgbe asị ọnwa na asatọ n'ụlọ so dị ya afọ ọnwa na asatọ dị ya ọ asị m chere nwanne m na ọ na-abịa so ọnwa ya ji were ewute m mana nsogbu adụrọ it's a very big loss to us my brother n'igwe eziokwu obi adụrọ m mma mana nwere m okwu aka m ghọtago na akụkọ dị glory ghọtara all is done in our life nwere small thing na ghọtago nwa bụ nsọpụrụ love so much ghọtago mana di ya bịa dakwasị anya mara mme ghọtago ezuru Ebenebe a sị na ete aka ọ dị mma ọ ya adị njọ ete aka ọ dị njọ ọ ya adị mma ibe ebe ijide obi ya aka n'ụbọchị nke taata anyị lepụrụ anya mana ọnwa mụtara nwa ọnwa nwere nwunye o nwere ife nwere ike ịgba nwunye na nwunye ya particularly because onye nke ya anụgoro ife ị na-ekwu kedu ife ya akụ ya okwu agbamume ya akụ ya nwunye anyị abụgoro nwunye anyị ghọtago anyị ga na-ele di ya anya na-abụta ụmụazị ya na-aga akwụkwọ na-eme ọfụma ghọtago nwere ga-eme ụmụazị ya sọndas na anyị nwa ghọtago ụmụ ya bụkwa ụmụ anyị ka ọ bụ anyị nwa bụkwa fọma mụ abụ anyị nwa ghọtago so I believe na azụ ọnwa akụ iri mma na-arị nne ka ekwe na-ekpere na-ebe n'isi nwanne ewekebe ọnwa ọbụla na-ebe n'isi nwanne m nke nwoke bụ ya ọ ga-ezu ike na ndụkwa ghọtago amen anyị kenere gị na nkenke ka anyị mata aba gị na nke a na-etu gị ka anyị matazi aba gị n'uju a na-etu mgbe Ezu Ebenebe Ezu Ebenebe anyị kenere gị ndị mmụọ efi Ebenebe ndị ikwu nne mmagarazi ị na-anya efu n'ọmụ nwanyị bịara ije a ọrụkwa ụmụ nwoke a nọrọ nso asị ka bajegodu bụ nwoke ji wee bịaza bajetọpụ ndị ikwu nne ma magarazi onye na galazi nọ n'ofu ya onye nebo ọ bịara mgbado o ji nnọọ pisi akwa ka na ihe dị n'envelopu na anyị alụ anyị na-ekene yi anyị chisa ọzọ enyi ego ọfụnwa nọ na tebụl galazi na Odogwu Ebenebe wee na-akasi obi na lost of his brother. Not reason mmadụ not in the ya kwande nwa the born Igbo family read by Chief Emmanuel Okulola and the High Chiefs are Alhaji Dede when I went there for work I na soon know no born Igbo on the born Igbo family be alpha Because ladies and gentlemen, I know about the family of Ofumbele from Manuma Binoji. Ofumbele family. And then no chill. On the no chill. I will get it. I believe you know Royal. I believe Pronoto, Chopona family from one year, Benebe, all kind of father, only name of Bulola. Will you need to share Nafata? Nana for the Belapa? Just in Jiro. Where's the wine? Lady Anna look of Broca wine. There's the wine, only you're going to get Ebuchie company. Now when I go on a daddy, see we get camera side on dollar. Amansi, call him now. Walk move from Amansi. Oh, yeah, the road number. Iyamu na vane toy in Amansi, Rika. And we Mosuru Punamansi, also Belora. And we missed it swap about Abamuti on Amansi. Family, not from an Amasa by from Amansi and Amansi. I know soon I roll here. All go from Athena. All my family from Athena. Not from one here. I know soon I know. All my family from Athena. I know soon to their Jedalo. I am your number.
Otakarabata do Gulubanol. Do Gulubanolo, Dogo. Dogo from the Gulubanol. They open no women wing. Yellow to a mic. Olonia Onoga Fundo. Open no women wing. Or about the executive. Oyi local government area of Anambra State, yes, Nigeria. I can alone Oyi right away from Oyi. I say no need Chokoya. Come on. Imagine it now. There's so much in the belly of a pair only on Alona Saba, only our way to face one over. Not our ini anak tiga, sosial baik. Ya lady, apa buat? Mereka ini mereka makan hijau. Ego baik, orang kabur, semua kabur. Kabur tiga. Kabur orang nampak juga dia. Chiale di nome, aperta, faccia di filo, e a Panaqua o a Guatemala. Ecco io me l'hai sul demonio, quello che voglio dire, andiamo lì a Naua, e è un po' quello che ma non serve quello che vuoi, ma non è tu quello che può fare, Imo States, ndị nwe akwa ọfọma nọ n'ọgbọ, ndị ọkọ onye anwụrụ ya, unu ebe wena, ego zuru ezu, unu ebe wena, Imo States ebe wena, ma Jesus, ebe wena ka anyị na-asụ, ndị Imo States, ọkpọtụ kalịkwalụ. Present ya ni ko suko. Kedu ba o na ebo ri ya na kwoto kale. Wo na ebe wala. Oh, mo yo a do wai. Mo do wai. O ni ya mesi abo o ba ni mo le to ya bo. Ba ya bo. Si bo o ni Onwa na South. Bo o ni ye. Ento ba de. O ni ya ti ko ba. Ghana. Oh yeah, do number. Galase. Yes, I can alone money. I can yes. I know the family of Aguma from Onwa Ebenebe, representative of Onwa Ebenebe. Also, Ragachi, agent's money, Kupana. Kupana, Ragachi, agent's money. Alaska, we could also. No, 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 no,
Not because Nanya like Ramanoma and I never wrote it. Well, I don't know people. I am an over of the Madiga, showing a caribbean. Manono, Nine, or another one. And a Kubanaka and Nacho, and a Kubanaka. I waited and I go in Ganu. No one. Mexican or people. Chicano. Even that cheap one, Joshua, and everybody can share your watch. One of them was also one name, and I know you're going to go. One of them was Papa, and the other of Papa. Then that's your food. One of them will go.
Button hand. Yes. I can again. Onwa Ebenebe. Kekiri beti ko kiri ana ba. Did you have one you are local? Happy you need them. Run along come. Onwa my brother. Ebenebe. Ebenebe eba. Then Onwa. Ebe Onwa mu mada na bu. Ebe ikun nem de. Na ben nem fa. Na ezago. So muni abu one knows on app. Ezago. Muni abu one ebe mu mada na. Nwa so one na we mu mada. Muni abu one na Ebenebe eba. Muni agokulo agora baba. Hello. I would only say when I get on one now. I won't tell you one. I can get so can you do mad or muddy you could look at mother? Oh, what kind of ways a good? Ebenebe Palais a good, on one south, on one Kalim. Oh, no boy, I can have Bruno, one day, okay, and I'm more here. And you may I know you Limbolican, but I know you. So when I want to get along one idea, only with them. And I go. Now December, Muno one day, December, no way for Abacha, Muno one day. As I go, so utilize so much, them so much, no blind, among Macron, no more personal. No, take him. I can again. Can I get open gas will be a yes on the bear on one. Oh, can I see you? Oh, that is say, here I go. Oh, my father, no one la polia. Yamale, of Mo to my car. I know why no where I la pola can go back. And I go, I know one no one. Family Kaliegu, family are too much. I got so wine. I can can you bet you go on? Okay. Ya buzi isi ada anyị na isi ada mbika agbade ọmụmụ ọnwa buzi isi ada mbika agbade da like na again so anyị ejiri egwu ọ bana anyị n'aka ifugo so ụmụaka ya niile na-emekwa ọfụma ọ dị dịka Odogwu Ebenebe niile jibi ebube ọ bụ nna ọ bụ ndị nna ejikwa ebi ebube anyị na ọnwa ya bụ ndị ụmụ ojii anyị jikwa aba so o wutere m nne na ọnwa afụchaba ahịa ọ bịara izu ọma mana anyị ga-ebi ya maka na Chukwu ya ewere ọ bụrụ na ike aka anyị ọmasị ụmụnne ọnwa fabiko fakasị ya fanwee ndidi na ọnwa nwụrụ mana ọnwa nwụchara ọnwa rapụrụ anyị ife maka na ọ dịrị ofele na nwoke nwụrụ mana o nwere ife ọ rapụ ọnwa arapụla anyị nwoke na-abụ abịa n'ime nwoke na-aba ahụ ọ bụziri ọnwa ma ọnwa chima ọ bụla ọnwa ma ọnwa ị na-eji ọkpali anya ihe ama n'ọnwa ama so ana m ayọ ụmụnne ọnwa niile ma ada m nwaanyị bụ mama ya na-ayọ ụmụnne niile fabiko fakasị ebe a nwere maka ụmụ ọnwa die ọnwa nwụrụ na ọnwa anwụchalọ chima anwụchalọ ọ rapụrụ ife so ọ na-ekenekwa mmadụ dịka high chief Jude Nweke nara Odogwu Ebenebe na-ekene na mgbanwe ọ gbanere maka na ọ dịrị ofele na nwanne mmadụ n'obodo yi agba mbọ
nwanne ya bata anyị kelere gị nwanne kwa anya anyị kelere ya nna ụmụ esi na abụ Sọnde biko ekelere m udo a sị m ọganihu Odogwu Ebenebe ga-adị ka osimiri maka osimiri a na-ata ata daalụ anyị kelere gị onye vidio all the way from Idan. So I went with the guy, where's the day to I found me, even man, Ebenebe, no why. You got to go. I'm an Ebru, Ebenebe, you got to go. On all the camp, when you're joy by Messiah, no how they are one maker. Never, dear no. No, church naked. I don't mind. I can't run. I can again. Yes. Ask somebody who will do that. Yes. And I put a lot of money. Not to put out the man can get any money. This is what I money. I like all this. Hey, what's it getting on ya? Didn't know. But where's my money ever for now? I know. In an airport. Oh, your mama, Deva. Come on, them walking out. Yeah. What's the matter of that? What's the matter of I
precious mana etu anyị nọ ụbọchị tata anyị ma na-egosi nta ka mkpa amụmụle si ya na ya were anyị azụrụ ya na anyị ga na-anụ ya ghọtago anyị ebudịrịta na-anụ ya fọm ide anyị anyị kere gị ka arụ nne n'afọ ezinụlọ a na-eme abụ na ukwu unu ji abịa ebe a maka mgbe unu na-abịa unu na-ebe akwa ma nkịta na-azụ abụzụ m anya mmiri anyị kere gị dara anyị kere gị kedu abụ etu gị ma nke etu gị ka amata abalị Ugochinyere Chinyere ego gị onye a sị na onye olu ya lie anyị bụ na be ọnwa na South Odogwu Ebenebe Odogwu Ebenebe ji ebili today Ebenebe lost one of their illustrious sons popular name na Onwa Ebenebe kedu ife na-agwa ndị Ebenebe I can again. I salute you. Good afternoon, sir. We don't know you, but let's know your name in details. My name is Onwa. House member representing Okama. I'm fully understand that are you a native of this Ebenebe? Yes, of course. Wow, Onwa. Ebenebe lost one of their illustrious sons. Today, they are mourning Onwa. And I believe, what is your message to the people of Ebenebe that lost their illustrious son? My message to the people of Ebenebe is take heart on the loss of our illustrious son. That the Almighty God give us the grace to play the fortitude. Because the grace is can't question God. And my prayer to Onwa is that the soul rest in perfect. Amen. My honorable, can you send a message to the brothers and sisters to the deceased person regarding to the wife of Onwa herself? I've said it before. I said the Almighty God give them the grace, the fortitude to pay the loss of their beloved son and the family left behind. Thank you. What is your advice to the family regarding to the wife? Advice to the wife is from the family to the wife. Look upon the family and let her be guided by the family and see how they will take care of the children. The one left behind. Amen. Thank you. My honorable, let's have a recap of your name and your title once again. My name is Honorable Chimezie John Mark, House of Assembly member representing Okama at the State Assembly. No title, sir. We go back and out to one. After for 30 years, I asked member the only one that he can want. Real one. Ebenebe, I can alone. Ngun Osum.
and the one can. No, sir. Can you ever know Piki if you have another south? I will. I can again. When you're not 120 years, I will work in your even a come on now. Wherever you know now, I took I'm quite buying your problem. Especially New Year. Ebenebe. Onwere onye obi dị mma ya ka iji wee ibe niile n'ebe a. So ya na onwe ga-eji wee ghọtakwu okwu na onye ọbụla na o wuzutere onye ọbụla. So onye adịba na Chineke ya akasie. Ịnụrụ ya? Akịrị gị. Afịa na-abụrụ ya ego. Daalụ. Afịa na-abụrụ ya ego. Daalụ. Afịa na-abụrụ ya ego. Akịrị gị. Ọ ga-adịrị gị na mma. Maka na ọ sị ọganihu onye chọrọ ọganihu n'udo ezinụlọ mmadụ ebe na ezinụlọ mmadụ. Ibe ahụ bere ezinụlọ mmadụ ya ha chitere ya. Ọ sị na ihe I can't do it. I can you up a couple of the boom. You are best on a better boom. You can you message and the family? I can get down in there. Oh, boy, I believe it. Oh, boy, I believe it. I can get down in there. Who was thinking that? In Upper Brazil, up even in them. You were saying, no, there'll be a great tata on a bone on a south. Can you bet you go on a south? You're going on a south of an senior brother, and I bought you Ebenebe. Sunday, one normal, Ejimoma, and I bought Eji. I will have a Bruba Eji. Family and all of my family come up. Odogwu Ebenebe family. I believe it today. Was even more than 30 years. But even me, so good, no one.
osi na-adụ mmanụ na-akpọmozu ọma na-atọ ka m were anya mfe ife niile ọ adịghị ife akọrọ m n'akụkọ ọ ka m ji obi ụnyaahụ ma ọ bụ ya amichi obi ụnyaahụ eme wekiri emesịa wekiri olu na ụtụ a anyị je buru my man na machuari buru ebata buru eju ụlọ ụka buru ebata na kọmpaụnd be nna ya anyị kere gị anyị wee si ya jebe ọ na-adịgo n'eluigwe ise ọta nsi okwu ego ọdụ mana a sị na ọnụ mmadụ bụ ọnụ chukwu o wutere m mana etu ọbụla o si na-adụ o mere itiri ịmụ by this time mana ọ chukwu wetara ọya gbanwere anyị ejebụba ekwesịrị ọ gịnị ka o ji wee mee ọzọ na o nwere ike ọ bụ na anyị jụrụ ife o ji mee anyị asị na ọkụkụ mmanụ ome ghọtara so ọ bụrụ ka ọ ra m n'ọnụ anyị kere gị mgbe na-asị famili mbefa gbadibe tondo onye mezi ọzọ daalụ a sị na nwanne dị na mba nwanne dị na mba ọ karịrị nwanne m ọ karịrị my blọg otubo m na-agba gị bikọs na eso mbụ ụrịa nwanne o nwere ibe a na-ewepụ na a na-ewere eri anụ onye ka m ji wee na-ekwu ibe a na-ekwu oge a kpọrọ m na fon gwa m na ọnwa nwere ebere ibụrọ m ya mana tutu oge ajiji amachụgharị abịata na kọmpaụnd be nna ya emepe akpati na-ene n'ọnwa afọ ọnụ ọnwa wee na-ashain mọda m njem oge ka m ji wee kweta n'eziokwu maka ana m agwa ya si ya azazie ma ọ zara m nnọọ daalụ kedu ebe ị na-agwa nwunye ya kedu ebe ị na-agwa nwunye ya ibe mma agwa nwunye ya mma agwa nwunye ọnwa abụrụ ife ọzọ ọbụla ya dibe ụmụ na-abụọ ọnwa nwụtara anyị azụfa onye ejere anyị yunivasiti onye ejere anyị obodo oyibo onye ebute ike ka nna basi bụrụ onye ike ebe nwere ịgwa nwunye daalụ anyị kere gị okwu ya amaka na uche na nke etu gị abamụba ama echi nwoke nkwọ nwa bụ onye amichi Nnewi South ife eji mara nna ma ebileji bụ mmadụ bụ ekwensu ife nna emin mmadụ bụ ekwensu ife a na-etu nna ma ebileji emetara na ma ebileji kpọ mmadụ bụ ekwensu asụ na kọmpaụnd be nna m adọrọ mmadụ na-abụ na-aza ya daalụ anyị kere gị anyị na-asụ nọ bụrụ na ọchị ka anyị nabata na ndị ụlọ uche anyị na-asụ nọ Balongwe ya n'ugbuji Ebenebe abịawokwe yoge ezugwe ọkụtụ obunu nọ na-akwapụchawo ọkụtụ obunu nọ na-akwapụchawo ọkụzụ na-akwapụchawo obodo tara aka nwekwelu ndị ọdụ ọrụ isi ọkụzụ obunu nọ na-akwapụchawo onye jiri onwe tara aka n'anya na ọkụzụ obunu na-akwapụcha nwanne galasi anatawo nwanne galasi anatakwa mgbedikodo magana dala na tikodo magana nọ ana tikede kenekwe mgbu jekonoba na mazụ ọkwụzụ obunu na dala Good afternoon, sir. We all know you by your name. What is your message to the family of Onweke? My name is Odogwu Ebenebe. Okay. I am from this town. Anyway, I'm just trying to console the family. What happens to them happen to all of us. That was why we are here. We have been here since yesterday. Just to go with them. We don't pray for such again in this country. We don't pray for such. Whatever will come to the place of joy, by the opening of a house, any ceremony that will go praise to God. So don't pray for such anymore. But my prayer is that after this burial, what they will get is peace, love, and progress. That's what I pray for them.
I want you to send a message. A message just like a fatherly advice to the family regarding to the wife of the deceased person. Actually, like I said, that what happens to all of us. Like the wife, my advice that the family should accommodate her and the family and the children, and make sure that they will take care of them and involve them whatever they are doing, so that to make the wife feel the impact of the family, still believe that she still belong to this family. So it's very important, and I pray that they will do that. I know very well that Kalas is a man of peace, and he will always try to accommodate people, and I believe we must accommodate the family so that they will feel so pain for losing their head of household. Thank you. The mayor. Let's have a recap of your name and title once again. What? Let's have a recap of your name in details and your title once again. Chinemeze Okanot. Anambra State. Ogene si wole mayo ndị ikwu nne ka anyị ka na-anabata tọkwa site ya ndị ikwu nne ụmụ ojii Ebenebe anyị unu nwa nwa ọgọ pastọ ga-adịba nwayọ egwu ogene nwere mgbe ọ bụ egwu na-aba udo. Yes, so on the Punaya Bundo Batalon Manayana Yon Santa Mos Ayana Yondoni Nanam Zion. Chakalu mwa onye ga-abụ mi abụna m onye nwere isi kọrọ mo ya na-ebe ke ya na-ebe Alusha na tika na majuhi naka omeko odumwa na majuhi na kwuo cheko no beke na kwangumi mbamba guna abalu nwenya anabete byamba na wakwa na kwali molo nwenya yeye nara bia kana ngwa ino no ne boku jigba nuno okuzo mwa bia kwa pike bakroba okuzo bono na mwa bia wokwe akachukwa public ona chuluzo mwa na akachukwa kachakalo public show okozi popo ne namula joni ja kwa bu na akwa oko osimuje rubenwe kemo igala awoloji wo debe do mono wolo ji se we do lo mo
no kan wano na boji oji chobi mu we mwa mogu wonye weke mu buta wi gala ajo nwa na yeba kwemo na ma kanu kanna no na ma oji chobi mu we mwa mogu tukeba wonye weke mu buta wi gala sky arrow kanaba berelo ono na bogo kaka wonye do na kam Odogwu ono na bogo sale mo bubu ekene ngekene ngene kunu mmiri wo dikemba kama mawo mo wanya mawo na kwana okula woni bo anabeji je kuda na bo mo ana manu ko nada kama mawo mo wanya mawo na po anemeke kama mawo mo wanya mawo na po kuzu ibe wekene kene kwengwe na tugene ngene kulu miri wo mbuji kwibela na kaniri woto na man okay so go aba okeri ayi kene wo bele ko kuzilu keme ke tufu Hallelujah. Okay, Jesus. I'm not going to say it. What do you think I'm going to get you 2,000 mark? You go to Benebeda, hello. You want to look at the way one will open no kuzo. I couldn't make a sound. I can't get a to get a Odogwu I can get good evening, sir. I can get. Okay, sir, Ebenebe. I want to start getting it cooking another. Can you get another Spain? One day. I'm a local citizen, Ebenebe. You really are going to and can you not go in on here? Can you not go in on here? Snoop Media, CEO, Snoop Media and Publisher. I can get over Singata. I never learn about one South. Never. On half an hour. Man, I want to know my kids cooking and I'll be driven area. My one of the young my friend, New York. She don't have it. Onwa one of the illustrious sons. Ebenebe na no bofra. Also one of the illustrious. Na go Onwa onye logwe. Kedu bi agwa Ebenebe? Kedu I can again. Darin ke wodi bi na agwa munya I can again. Besides my baye, na nke 2 years. It is baba again. I can get out in again. Dalo. I never ran a bear also on one south. Nabendibin worker. I never batake. Was it a mother even to get this room, but I do know I look at what's it even I have another I can
can I get? And I go my mother and Batake. Now, when I don't matter, I can another better. Can it be I was saying, especially when you they can only for me. I am on work with them. I can again. Ozibondo. Even Onwa South, one of the illustrious son of Ebenebe. And is a painful death. Can you feel I was home Ebenebe? Oh, no, I can again. Amen. Can I see a cadabber in a Benicia? What do you like? Can you smell in a Benicia? So rest in peace. Amen. Amen. Can I can't get you? In a good yam and in a yak. If I ever. But a banana. Okay, did you go in Onwa? My cousin. Papia, Papa, yes. I can read him, mother. Onwa bezigbo one name das. Onwa problem mado ya ga ihe jide gi. On another place. Unless mo na house so o ma rapu. Mado welo bu nwanne. O na eri nwanne wewe. I can agree. Ndị bụ na na-emekọ ihe nwa ọkpụ. Yes. Na kedu ebe bụ na Ebenebe? Nwa ọkpụ ka mbụ. And ịma na nwunye ọnwa bụ nwa ọkpụ na benne ya. Kedu ebe na-agwa ndị benne gị banyere nwunye ọnwa na ụmụ ya? Nwunye ọnwa bụ responsibility anyị. Anyị na-emerụ ya anya na ụdị anyị nwere ike na-ayọkwa nyanwazi ndị bụ nwunye anyị ka o were obi ya wee soro anyị maka na ya nara arapụ onye ọbụla bụ nke anyị. Ọnwa bụ nwanne anyị dị anyị n'obi, so nwere ihe ya anyị ama nkwe ka nwunye ya taa ahụhụ ma ọ bụ ụmụ ya. Anyị kene gị. Daalụ nne. Kedu ekpere na-ekpe n'isi ọnwa bụ nwanne nwoke? Ekpere na-ekpe n'isi ya bụ ka Chineke na-anabata mkpụrụ obi ya na ndokwa. Daalụ, amen. O zuo ike. Anyị kene gị. Kekwe na-afọ etu gị? Enwekwa m afọ otutu. Mana ya ama na-etutu m gosi mba. Gosi mba? Yes. Amata afa gị na nke a na-etu gị? Ụta? Ụta kasị ụsụ. Anyị kene gị. Ibe onye ebe? Kedu ihe chikọ gị na ọnwa? My brother. He's a friend, he's a brother. Kedu mmadụ ọnwụ? Onye a bụ a nice guy. Ọ na-eme nwanne ya. Ọ na-emesi nwanne ike. Ezigbo mmadụ. Daalụ. Kedu ebe ị na-agwa ezinụlọ ya okwu ndụmọdụ ma okwu nkasi obi na-enyebe, especially nwunye? A sị na Chukwu ma nke ka mma. Mana ya na-ekwu bụ ụdịka ihe dị otu emesi na ya. So ezinụlọ ya asị na condolence ha nagide na Chukwu ma nke ka mma. Chukwu kwa afọ aka n'obi. Ọ bụ ọnwa ọ wutere anyị kere gị ụta kasị ụsụ daalụ nne. Ọkwa ịba na ọnwa bụ one of the illustrious sons enwe na Ebenebe. Kedu ife ị na-agwa ndị Ebenebe? Ife nna dịkwa ndị Ebenebe bụ fadide bụ onwe nsogbu bụ onye Ebenebe. Anyị ncha ga-edu ọnwa bụ ezigbo mmadụ kwere na akwere na Ebenebe. Ọ ese forgive ọma nwanne ọ na-eme nwanne ọ butere onye ọbụla si nsọ ụtọ onye ọbụla na-ebe akwa. Anyị kere gị ekwe na ebe na-ebe n'isi ya? Ekpere anyị na-ebe n'isi ya bụ ka mkpụrụ obi ya so ike na ndokwa. Amen. Ka amụta abara na nke etu gị?
Nonso quem que é esse boligi? Nonso obrigado. Nonso obrigado. Na Brasil. Odogwu. Akwa ndị ya na Onwa na South no. Daalụ. Ibe mekwa na Ebenebe. Ndị be Onwa na ebe, ndị be Nweke na ebe, Ebenebe niile na ebe. Kedu ihe akwa ndị a na-ebe gasị akwa maka ogbu nwa Bangwelu. Eji ekwela na efi a na-akpọ Onwa na South. Ọ na-apụkwa nke ebe niile ka okwu nkasi obi na-enye ndị agasị. Oya wuta ko. Ko do ro ko do yenda. Asi no bi da ya me mana isras. Mana adu go ba ya de. Onwa bu ndu mmadụ plus go mmadụ. Ura ya ji we la ya. Ka ni na ga no. Oya wuta. Daalụ. Obrigado. Kedu ekpere ikpeazụ na-ekpere ọnwa? Ambro bia su ke na ndụ. Amen. Ekenege, daarin ekenenge. Ai mo kana abage. Ai mo onye bụ. Oriri bụ mo onye bụ. Dabata ji wee bịa. N'ụbọchị nke taata, nwanne gị nwoke. Anyị ndikie. Anyị ejebe oke ya. Anyị akwụrụ okwu ya. Kedu ka obi dị gị? Kedu ka obi dị gị? Ọ dị mara na-ete na Chineke ụtọ. Amasị na obi dị m njọ, amasị na obi dị m mma, maka na ife mere anyị ife anya mmiri. Nwatakịrị okorobịa ya nọgide at the age of 41 years tikiri ụgwọ. Ọ gwa anya mmiri. And ọ dị mwute ka ọ wụ na mma nọ ndụ na-enye ụmụnne m ntọ na atọ. Ọ na-echi last night, but amandị Chineke adị. Ọ Chineke weta Chineke wee. Ọ Chineke ma nke ka mma. Anyị kedere gị. Nwanne gị nwoke a na-akpọ Onwa na South. Ọyọ Chineke ọda, anyị ma olulu mana ọyọ Chineke ọda. Kedu ịdị mmadụ ọgwụ mgbe ọ nọ ndụ? Passing one of the most excellent person for a while. Also, man, I'm going to wear now, but I'll go for it. I will all money there will be out. All money will be out. All money, everybody in our family will love. That's why my brothers and my sisters never was so important. Every time never was, including myself. I'm a job fortunate. Daalụ. Odogwu Ebenebe. Nwanne gị nwoke bụ Onwa na South. Ọ mụtara nwa. Ọ nwere nwunye. O nwere okwu enwe meseji ihe enye nwunye ya. Meseji mere nwunye ya.
check-up. All the big oil, the time when I was able to. Never, now you're chilling with the little. And yeah, I'm a friend. You got so much about one day. Then how would man? So I will never be I can get Odogwu Ebenebe. Keep on having a belly one leg one worker. Go on one south. Amen. Darling, Nego one up on Molomo. Namolo one south. Namolo Odogwu na Ebenebe. And well, if you are back, a message about message in my weapon. Another one is one and on when you're with India. I can on all the blood in airplane. I'm going to go ahead. I can Bacanero and Nurse. Indiano Aloka, whether the Yanagin. Oh, no, there's Monday Super Duigo, whether Gary shot at now, anyone that can walk in. How much you get in what you will never look start. Behind you, and I come. And the brother would hear medicine on Rapid medicine from a company's welfare. All the ideas, chief. Before more taboo, even the money loose. All love. Now, don't know what the worker. When a body loose, or all of our decision. Parents and the grief. There was a serious man. Someone when they are passing, they say the first day they will not know what happened. The parents who pass since then, I've never passed it before in my life. So, I was in a club, I still got a body. When they go to the Bureau, I don't care what you're before. We are on our waters. No, only for a push one night. I want to one the man, also one the man. Also, not one the man. Or that is that family. I found a very big bed. Or that is. I'm not going to have what about the Baba in the world? We are on a catching up the I can agree. Odogwu Ebenebe. If I ask them, it could be anyone and a so that na family only. You have a family of prosperity. Only I can judge an abata. Only a black cat in every Tanama. Only a sneak and abanika. Wasn't I don't know. Everybody is going to miss you. I want to see Jeff. No, I cannot. No, a good more. Every people are not mother. No, you hit you down. Not much from much now, but you saw. Was like my word, Ebenebe. I don't want to work about. Yes, we do. Never. Makagi chimo kamkurungwa inozikuome